Oh, eba kun demo. Eba kun demo mana. Ogun na nusibodi. Na sabe di o eba na before na eri oto. Ibu no mana bo. Etenke mo agoro sia ere be ti pa mama na wara banda. Abara. Owe kwasara bi ya yo. Mana ogi agoro tell you. Oluwo nke ijuma adu. Ya, unu egbogo unu na ara ugbo ijuma adu. Ọ dị ka agbugbu na ọnụ. Ọkwa agbugbu na abụ ọnụ. Mena, ụdọ ezi abara, unu ebe a. Ibu nọ be di unu ebe a. Ọsọ gị. Ka ihe na-ata abụọ. Ka ebukwu ọsịsa. Ka ihe gbara maka abụọ. Ka abụọ izizi n'ikpeazụ ya adọkata mmụọ na-abụọ ụgbọ eji agba njakịrị. Eji egwu egwu. Maka agụụ na ihe akwụkwọ ọrụ mere n'ofu ezinụlọ n'oge gara aga. Ntị nri ya na-akpọrọ. Ya bụkwa mbụ n'ikpeazụ amasịkwara m ọzọ. Mgbe ọ bụghị ihe mmadụ ị kwesịrị ịkọbịa ahụ ka ndị a na-ebe a wee na-anụ ya. ọ bụghị ihe mmadụ ebe a mgbe emesịa mmadụ. Ọ bụrụ ebe a